n'igosipụta ya bụ ihe a na-ekwu na-asị na ọ ka mma inye enye karịa ịnara anara. Nelvia Empowerment Foundation n'oge mmemme ịtụ mmanwụ Ekenome kwa afọ ha gosiri ụmụ nwaanyị ajadu nọ n'ama Echi kansụl obodo Nnewi South ịhụnanya nke Chineke. Ya bụ mmemme ịtụ mmanwụ ekele bụ nke isiokwu ya bụ obi ekele miri emi nye Chineke, bụ nke were ọnọdụ na Redeemed Christian Church of God, Open Heaven Parish, ama Echi, ka a nọrọ na ya wee kụzikwa ọrụ aka dịgasị iche iche, nye nkwado ego, kesakwa erimeri dịgasị iche iche, nye nlekọta ahụike, ma gakwa nlekọta ụmụ nwaanyị ajadu onwe ike ọha ha. Queen Anịgbọgụ bụ onye ọrụ anyị gara ya bụ mmemme maka ọrụ anyị ka o si wee gaa. Empowerment Foundation bụ n'afọ 2020 ka eguzoro ya, nke ọ bụ onye guzoro ya bụ Oriakụ Winifred Okafọ, nke di ya nwụrụ n'afọ 2006. O guzoro amụma ahụ iji wee nyere ndị di ha nwụrụ anwụ aka na ndị ọzọ ụwa na-atụ n'ọnụ. N'okwu ya, Oriakụ Okafọ, nke nwanne ya nwoke bụ Chukwudi Okeke nọchitere anya ya, kwukwara na amụma ahụ nke a na-eme kwa afọ bụ inyere ndị di ha nwụrụ anwụ aka na ụmụ ha kwa, wee gaa n'iru ịgba ha ume ka ha na-elekwasị Chineke anya dịka onye na-anọnyere ha mgbe niile, wee kwuo na ọzụzụ ha na-azụ ụmụ ha bụ mkpụrụ ka ha na-akụ nke ga-amịtakwa ezi ihe n'ọdịnihu. Okwu nkasi obi and encouragement na-enye widows bụ especially widows nwere ụmụaka bụ you are not alone. Chineke sị na ya bụ the father of the fatherless and the husband of the widow. Ademe nwa m na Chineke ga-enye gị ogologo ndụ, ọ zụwa azụcha ụmụ ahụ emekwa gịnị azụe. Ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Otu ya nọ dọkịta unu na-eji ejechakwa ije otu a na ọ nọ ya. Etu a ka o si emere anyị every year. Ọ ga-esi ọ ga-enye anyị mmanya n'otu a. I'm very, very grateful. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.